ndị ọma njem nwere ekene eme ụbọchị nke taata sị m ka onye chie na zelo maka na Jpac pụta wee sị ka onye Okongwu advice being a fatherly advice to Okongwu Dibia. O nwere ihe Okongwu Dibia mere nya pụta jeje ti igbo ọnụ n'ihe akwa ọgụkọ kwuru. Jpac ebe wee sị ya na ọma ejisi gị gbalụ ndị dibịa ọsọ, ihe ọbụla gbasara dibịa, gbasara omenala ha, gbasara eze nwoke bụrụ eze nwaanyị, bụrụ agbara, bụrụ dibịa, bụrụ ụtụmọkpọ, bụrụ ụdị Ishi, bụrụkwa siosi amasị ya, ka ịgbalụ ya ọsọ for the meantime. A na-etozu etozu tupu emewe ha. Jpac wee dochaa Okongwu Dibia aka na ntị maka ihe ka anyị zafụ vidio bụ na o nwere nkata ha kpara n'ọzụzụ eji ekwekọrịta na Okongwu Dibia ma ntizi ọnụ ihe ọbụla gbasara dibịa for now. Ogodo for now never na ọ na-emezi ihe ọzọ ma ọ nwechazi ihe ọzọ ọ gụchara nye onye na-eme ka ya bụ ife sorokwa wee na-generate revenue. Ma ọ nwere page na function very well. Ọ bụla ana bụrụ ụlọ ọ na-ele, ọ bụla advert ọ na-eme, ya gbara ihe ndị dibịa ọsọ. People are ready to partner with you to make sure that you give them the best. Mana ịbịakwana bịa na-etikwa anya n'ụmụ ihe dibịa asị ha na bụ ihe ebute esemokwu, anya ihe ya enye gị nsogbu. So as a well elder ọ bụ sị ka ọ tụrụ Okongwu Dibia azụ ka ọ maa na Okongwu Dibia anyị eji obodo ya wee manta ya. Igbo ndị ọma ndị eme ọnụ soro kenena m unu fụ advice Jpac nyere Okongwu Dibia na ọ bụkwa na ọ ya anụ. Ndị anyị kenekwa m unu ka echi ya zelo. Afa m bụ Maazị Jpac Okwanye ọnụ. I just woke up from bed when I saw a lot of messages and calls concerning Okongwu Dibia ife dị iche. Okongwu Dibia from video made but before and then later the video though from the video two people's download. I want to give you the final advice and the final warning. And after this my video and advice, if you continue doing this, I will not reply your message again. I will just hands up. Yes, I want to advise you as a brother and also as a colleague and as a father, because I can call you my son. Okongwu Dibia biko do. Ya doesn't do either make video concerning or against anything called tradition, Omenala, maọbụ dibia, maọbụ eze nwanyị. Many people nwere ike na-eche na ọmụ na nye gị topic Ili Ji eme video against dibia, ndị dibia maọbụ eze nwanyị. Ndị Igbo na-atụ n'isi na okoro na-eru eru wara ogodo ikukuru okurue kuru ma ogodo obu. And ndị Igbo na-atụ n'isi na ọ bụ na nwatakịrị etoru wee jụọ ife gburu nne ga-egbu. Okongwu Dibia ọ bụrụ ị na-anya efu na many people na aka nọ na pain, they are finding it difficult for the pain, yeah, for the apa ka o heal. A lot of people can do apa ka ya heal. You never know that na Osbin made a video under 3 minutes. A lot of people are download again, and the matter on the eyes of everybody don't ever know. If you go the video now 30 seconds now, people have already used their phone to screen record it. I use it against you. Before you do something, Okongwu, call me. I have already told you. Start reviewing people's business and properties, just like a this American SWAT battery advert. On that, just like Ola of Lagos. Na ere moto na ere properties na eme no different chok ị na-eme na ọ ya agara gị. Wepụ anya na dibia, wepụ anya na eze nwanyị. Ume ga-eruhe. Ịwọchi achụọ na m chụọ m enwetaghị m onye ọbụla zuo ike. A na-etorukwa oge ihe etoru. Okongwu Dibia wepụ anya na dibia, wepụ anya na eze nwanyị. Stop replying anything. Ije kịta na-ekwu na onwe ihe dịka ọgwụ egbe. Ekwuzi na. And I work on the video some last today or thereabout. Messi video the next one for ya own they go back ogwe so that na wepụ anya na ebe ndị a na wepụ anya na ebe ndị a na ka ndụ gote ogologo. Ọ bụrụ kwara we fa ga-emego kama na onwe ndị bụ their record hard fans.
they might come after you and destroy you. You chain on down about the war, but on down and fight. All their hardcore fans. Who this now we're in 24 hours. Advice even just come to the public now. 40 years why I'm actually on the phone where we map where because every made a video against Ogwe, so when I see Dibia City and answer that's the one incident. A bottom, a juaram. Oh, in Yamakanisi. That is when you put on a public here. Kantiaka. Now I'm not in support of you. If I in the Dibia. Mobunda Omenala. Mobunda is a wine. Hapunda, you're still a small boy. You are still a small boy. Isikwara oha gericha Okongwu. Mano ha sieregi. Ye richa wenu wa. Mano wazo na abiani. You wash, I don't know ebere. The reason why you are for your rescue, Abiaram, no headem manoya to deliver you and to rescue you. Man at the center, I Jesus and may advise as a brother, as a father. Okongwu, stay away from me. Reply in the Dibia. I told me Bambanefa. I started with Onudinlo. Stay away from these people. Video, if you don't like your life, continue. If you like your life, then stop it. Stop it. All through my contact, through my adverts, give you whatever contacts now. Case what battery. A lot of people. Ndi made adverts. All events talking maybe business. Ndi adverts. Maybe business Ndi adverts. Oh here if I'm lying again. Mekuzi ọzọ Ndi Igbo ihe njiwe bịa nkwu ihe agata bụ a support kwa ha ngwa mgbe njiwe ezirie si ya kọtọba ndị dibịa ma kọtọba ndị omenala kọtọba ndị eze nwanyị aka ma adịghị ọgwa ya ka nsị ka mba mee vidio ka mgbalịsi onwe m ndewo ụlọ maka ekwucha na bụ ihe Okongwu Dibia ji na nke ana-enyere ndị ụka mgbe nwanụ wee jebire mmiri n'isi ihe old video emechaa criticize ya na old video ha na-abụ ekwekọrịta olukwa nya Okongwu Dibia jebekwa na nke ana-enyere ndị ụka ya na anya ndị ka wee fụcha anyela ndị ka nye ya $100 osika welo $100 chọrọ ya ọjị Okongwu Dibia wee na-alụkwanya bụ ife osocha n'ihe na-ewe Jpac iwe maka na Jpac si ya anything that has to do with agbara mmiri si ya ma ọ sị ya ọtụmọkpọ si gị ọtụmọkpọ asị gị ya bụ ihe abụghị ihe achọ ka ị na-eti anya because for the meantime na-achọ ka ị chọwagodo ndụ gị zọba akara aka gị maka na ọhụrụ ya afọ ebe a na-echi ọzọ jebe ebe agha arụ agwụ kịta Okongwu Dibia ọdụ ka nne ka nsị afọ ihe agwụ mara ya ma maka na nwa ha anaghị asa ezi ahụ na ọmata ihe ọbụla ime na ọkụkọ si n'ọkwọnkwọm ka o si azụ ụmụazị ya ọkụkọ si n'ọkwọnkwọm ka o si azụ ụmụazị ndị ugwu wee na-asịkwa na ọmata ihe ọbụla emere na ọmata onye ọbụla esi eme na onye Yoruba bụ onye Yoruba ọ sịkwa ya sị mụọ ya na Saudi Arabia na onye Yoruba bụ onye Yoruba ọ nakwa ka o si wee dị ada asị ezi ara ihe mara Okongwu Dibia bụkwa ihe mara ya arụ ya na-asị dodododo ndoloko ndị Igbo kọntinu na-enyere Okongwu Dibia aka maka oyi ete iketa ma ọ bụghị nwaghị ihe bago mmadụ n'ọbara anaghị eji ike apara iji nwayọọ nwayọọ na-agwa ya nyaba ala na-asakwa ya nyaba ahụ ekenekwa m nwoke ekene nwa ekene ihe na-ebere ijere Igbo ihe ka ọ dịrị mgbe ọzọ